Yes. Yes, Munnamu, Igbo, Igbo. Ndị ọma na-ege m ntị. Ọ na-awụ iru ya n'ọnwa bụ Ugbego Worldwide. Adị naanị Ugbego peji ka anyị na-ebe nwa. Ugbego peji nwa mgbe m na-emepe na mụ na-agwa ụnụ na Igbo ya abụ Igbo. Ịkọwa maka omenala, ịkọwa maka ihe ndị Igbo. Omenala bụ Igbo ji bilie. Ọ bụrụ na mụ malịarị na na-amachara ya amacha. Mana mụ eje iru je azụ n'ụwa ma na o nwere dịka nke onye ji na-ebili, o nwere dịka nke onye o nwere dịka nke onye na live. Nne m ekpahanụ bie mkpọkọrọ ọba agbata obi enweheli echi mmiri o. Ọnọdụ ka ịwa na-eme n'ebe nwa na bagụleri ka nna asụ n'ebe nwa bagụleri a nna asụ bụ isi na ọ bụ na sụọ nke gị mara asụsụ ị na-asụrụ m sụọ m na mma anụ ya
mana nga ejikwana nke gị ni intimidate m na azị nye m nsogbu na nke m ka m eme omenala ahụ ka na-akọwa maka ya na ahụ mana ịbụrụ onye Igbo amụsiri ike na ala Igbo ito na ala Igbo mụọ gị na ana apịtị ụmụnne m anyị kwesịrị oke na ndapụ ebe anyị si bido ọ bụrụ ọka na ụka dụrụ ma ya na-eje ụka na abalị na-ejekwa ụka ọrụ ya mata bụ na nwa ha dị ya n'ebe nwa onye asịsị kpuo onye isi akpụrụ arabas kpuo isi akpụrụ arabas ihe echekwa isi gị ma isi nyere arafat na mba bụkwa owu arafat isi nyere arafat na mba nwere nke ọbụla bụrụ owu ma nke na-achọ ka akpụọ gị men elugo m dị steji na laịfụ m ji aka m chọpụta mmalị na omenala a na-eme maọbụ kristianiti ebe ọ bụ na ukwu unu kpọrọ ya na nke ndị bụ nke ndị kpatara mgbe anyị nọ na ụlọ akwụkwọ mgbe abụ a na-akụzi ibe ajụọ mmadụ kedu ebe omenala ahụ bụ njirimara ndị ọ bụrụ nke ndị na-eli ka ndị na-asọ and unu n'anya na anụ ụdị awụ ha dị anọ na some people na-akwadozi na-emezi omenala sị gị n'ibu mugu n'ịmara ibe na illiterate na ego nsogbu ma oke ọgụmakwụkwọ ahụ na-ebute brainwash. So today now ka anyị bụ awọ anya na-anụ ka Igbo bụ Igbo na-azụ n'ụbọchị anya na-anụ ahụ n'Igbo eke oyo awọ nkwọ eke bụ nya bụ isi ụbọchị bụ anya mana taa nwa bụ awọ ka m na-emepegodu this program ha bụ ụgbọ ego worldwide entertainment ọ nwere na entertain abịara m ebe ka ha ekwe anybody ọ ka m kwue nkọ ibe na-abụra na maka ndị ọ dị ka ọ dị m ụdị ha nọ na oyibo amara ha marụ achọrọ m ka ọ malị marụ many people malị m ya amalị dat na musi mgbe avọ dị m n'ikpuru ukwu ga-esi jeli njem ba ekwuchi na ọ bụrụ na oyibo na-ama mmadụ arụ maọbụ ọ bụ na mmadụ na-afọ osu onwe ibe aka m digo certified now n'ebe ọbụla atụmazụmọnụ ụdị ọbụla n'oyibo mana mụ achọrọ ya ọ nwere ibe nna achọta dị ya ibe nna achọta dị etinye bụ dati ego oyibo maka na ya na-enwere egotara atọ mana ọ na-ewute na some people ibe agbara omenala ọsọ bụ ọtụtụ ibe ndị mmadụ na-emezi na omenala kịta bụ iwe ọjọọ eriwo nnerine mana ọ nwere ka anyị ala igwu ogologo okwu n'ọjị ka m bịara nzu ka m bịara ntụrụ mmadụ ọbụla agụ m n'ụtụtụ nwa tụọlụ Igbo bụ Igbo tụọlụ ndị mmụọ tụọlụ ndị ichie tụọlụ aja na nzu enwere m ọjị n'ebe nwa mana very soon ọjị erute nso ọjị erute chai ọzọ mere nwere ọ na-ekwu gee ntị. Okay. Okay. Once you can do this in the manner of Amuna's line, or Omenana self. No man self, and I as there was my new dinner after Anubokos or Bayo Kota. Omenana now. There was my new block engine after the Jota can up Bonago. So more as can be another one. Very soon, maybe they're fully maybe but everything I go about. Igbo has everything about Igbo, even in both my dressing, both my Kwadoni in the garden, ya about Igbo as even Igbo. And I'm kending Boshi when over and by the total grace of God, now this channel now is now tell you no, Oshi and Goshi and Igbo, Nemeka, Malaba isi. Man, I'm shocking my banana. Nemeza ya was in kind. I'm not always shocking room. I can't get there, but I'm more, you cannot do me wrong. Ọbụna machọrọ ọkụla atụọ m na-akpọ shọkị ahụ n'ime based on na ibe na-agba bụ beat nke a na-agba di ya obi a na-abata ebe enye elu beat nke obulu mapụta agbabịa ọ nwere ọzọ anya dig in mmalị ma egwu ahụ na ya agwụ the meaning of it ọyịbụrụ mana ọ nwere a sị na ịgbakọta chi ya azụ nso ka ezu onye arụ ndị bụ onye Igbo most especially na amụrụ gị n'ubi mụọ gị n'obodo mụọ gị na mmiri mụọ gị n'ebe ọbụla amụrụ gị ị na-apụtata na wekpa azụ na asị n'Igbo n'oyibo eteki olova na ibe na amụziri na amarozi ibe mala amali na ibe ị na-eme bụ onwe gị na-egbu na onye rapụ ubi nri ya ịrapụ ama nri ya oshiri anụ azapụtaba aka anya ụdị ha nọ na arụ na ndị ọcha ahụ nne nwepụtara anyị kristianiti abụ nne
n'ụlọ na njocha bụ mgbogbu ka awụgbula anyị eziokwu na anyị nwetachara ibe niile dị mma ibe mma ma butela anyị civilization ma civilization ahụ butela anyị bụ mmadụ megidazi mmadụ nọdụ ka mmadụ na-enye mmadụ na-enye gị nri gbanya nsị n'ime onye n'ụlọ mana nwere ọchọ ojiji ya nọcha arụ ebe ọ bụla ya nọ rọchakwa arụ gị ọdara gwa m ya bụ omenala awenye some people ya gwa anapụtasị gị n'ọgwụ ga na-agwọ na-eme nke yes ọ nwere ya na-agwọ ọgwọ na-agalị ya nwere ya na-agwọ ọgwọ na-agara ọlịa ife dị n'ụka dị n'omenala bifo ndị ụka ebido omenala dịrị adịrị ọpụtagodo anyị na omenala na-eji ya eme menetensị ọ nwere majik ọ nwere mmiri akpa ya eme today n'ụlọ ụka na omenala agara eme bifo nwoke ebidogo bifo ha chọta anyị na-agba anyị agụ na o nwere ndị na-agwọ ndị ala o nwere ndị na-agwọ ndị ive ekpenta ndị na-agwọ ya dị n'iche n'iche ma omenala ka ya mee sirapụ na maazị ya batakọrọ eje bute ọgwụ ọsịgị na omewe dibịa maọbụ na ọgwụgwọ na omewe nke ọ bụrụ anya bụ omenala o nwere okwu nne m dịkọ na-agwa m ọsị m kwụ aka m ọtọ n'anya bụ ọgwụ niile mmadụ agwọ na laịf ndị bụ onye na-eme omenala m ịkwara aka gị ọtọ na onye ya kọ nsị onye ya tagbu onye ya agwọ ọgwụ mụnwa one believe nwe na my life bụ na mmadụ na-egburu echie na-egburu ana mmadụ ha gbachiri echie na gbachiri ụlọ mmadụ emegidere echie na-emere echie na kpara asị mana ịkpapụtachi gị azụ my brother nwanne m nwoke nwanne m nwaanyị igbo bụ igbo nseke na ọdaghala ala ezu oge arụ ebe ahụ ka ndị ahụ na-efu na ndị ụka ezi na-abịata na ilu eze bụ ofisi bikos ịmarozi ebe ịmarozi your stand ịmarozi ebe ịkwụ idizi confused person o nwere one post ntinyere one certain time na my WhatsApp I think yesterday diva nwanne ebe president ndị South Korea na-ekwu ọ sịrị na until ndị Africa na-share back to their own religion then ka a ga-eji nwe afa then ka a ga-eji na-develop Africa otherwise na ndị ọcha white people wee ji na-atọ onwe ya upside down ebụrụ so ndị ụmụnne m ọ bụ na nọ nne ịma na amụrụ gị n'ebe na-apụta anyị ndị bụ onye nọ n'ezi o nwere ike chi usoro ukwu onye ihe ji na-apụta ndị na-eme omenala na-amụ na-asị na ebe na bata na eleta ezi ede ma ọ bụ na amụrụ gị na ọ bụ na Chukwu wuchara ndị o nwere ndị amụrụ na Amerịka o nwere ndị amụrụ na Canada o nwere ndị amụrụ na Australia o nwere ndị amụrụ many places ma gị ka amụrụ mmụọ gị na amụrụ gị pụtaza John za ndị asị eze nke rapụta ya onwere ụdị adị ọ bụla nọ gị today ya ma na mmụọ agụleri bụ agụleri ka anyị bagụleri si na-ebido ka anyị bagụleri si na-apụta ụmụ US akọlụ unu hitra ma arụ Nnamdị Kanụ bụ ya bụ onye Igbo na-ege ntị taa nwa ahụ na ọ batagodu anyị Igbo mgbe ọchọ onye ite amụbụrụ ọkpọrọkpọra n'Igbo na ọ na-eji agụleri eji anata ngozi a na-anata bụ ọ bụrụ na agụleri ka na ebe Igbo si ma ebido andị ntụ na ana Igbo ndị na-amarị ya US ka akọwalị ọfụma bifo na-akpọ agbataobi gị bifo na-akpọ ebe gị kpọkọrọ ọba agbataobi gị na-eme ya ka ọ ji na-agụta ya ihe na-asụ ebe agụleri onye dị nnọọ ọbụnye na-asụ asụsụ be gị mmadụ asụ asụsụ mmadụ ịmara asụ mba asụ be gị na-asụ ya ọ bụ na ọdatọwa na ọ bụ na o mere na iju onye akọwalị gị arụmụ na onwe m ọ bụ na iwe na-ekwe doro gị anya iju mesọ mgbalị elu gị na asụsụ niile esoro mara mma anụ ya mana mma rapụrụ nke mmụnụ nje na-asụ nke gị na-emiteti ya onu mmemeri eme were amụsụ m ike mbụrụ nwa mmiri ụdị a na-anọ na bụ nwa mmiri ka m bụ obere oge ofisi m ya adị ma ebe ofisi m ya adị m na ebe a nọ ha mmụ direct na ime ọbịa ebe a nọ mụ ka m na-aga emepe dị ofisi mmepe dị a ibe niile bụ ma iche mba bụ n'elu ka ya adị iche mba bụ otu mmiri mana mba na kere n'eche n'ọbụla because ọ bụrụ na ụzọ a na-agwụ na laịf abụgo m ụzọ malị na ọ nwere ibe dị na laịf na-abụrụ jide omenala gị ịtụrụ anyị aka nwere obodo gani ntị alụ ka ndachara ebe ụmụnne m ekpere ọtụtụ ọzọ mere ka obodo kpekpere geni ntị 10 commandments ya ndị ụka ji eli anyị ọlụ ka a na-akọwala unu wee
full. Igbo Igbo ndị ọma na-ege m ntị unu n'anya dịnwa dị anọ ebe arapụ anyị waya ama mmịa alụrụ mụ abụ m a living witness n'ibe na-agwa unu ibe a na ibe a na-agwa unu bụ na o mgbe echekidie my life arụ nne mụrụ m sef na-atụrụ ụjọ na mmụọ na mma gbauruo na azị na mmụọ ejiri ozi na-emebe na na-agwasị ya na ọ na-anọkwa today ibe niile ma ikom ebe ọbụla nnọgodo ejiro m unu egwu ejiro m ene Tinubu ọdịnala egwu ejiro m ene Tinubu omenala Igbo egwu ejiro m ihe ọbụla Igbo na-eme egwu because na mụ male na nke anyị dịve na nke anyị bụ nke anyị nke mụ bụ nke mụ anyị bụrụ so ụdị a na-anọ today onye ọbụla bụ onye Igbo na-achịeta azụ ka anyị mara n'ebe anyị na-eme ka anyị mara n'ebe anyị si ka anyị mara n'ebe anyị si because n'ibe nwa na-ebute alụ na mmụ ive dị iche iche eji karịzịa na anaghị bụ Igbo mekata ibu nwatakịrị mmadụ wu ya arọkwela wee mee ebe ukpi asị gị na amarị emelenia ma nke ọ bụla mmadụ ji aka emetala onwe ọ bụrụ mmadụ ama ive na-eme n'ụwa ifilie ịpụta n'ụwa ị na-amara mbọsị amụrụ gị ị na-amara mbọsị ya ana ifilie n'ito onye mmọliwere nne kedu onye bụ mmụ dịka ndị ibe mmụ dịka ndị mmemeche gị mmemme gị nke kedu onye bụ ịmaha na hapụta mbọsị n'ihe na hapụta mbọsị mmadụ ekperegolo Chukwu akwụkwọ anyị nke ga-agakwa ihe apụtazisi na ibe ndị nna nna gị wa mmeli bụ ihe ndị Igbo ndị ọcha batazi na detuolu gị ive na detuolu gị apọsọl ndị 12 ihe gụtara a na-akpị apọsọl na Baịbụl gwa gị na ndị na ive na lovuze na ndị ichie na ive n'okwu ndị ichie ndị ọzọ ka edere na ahụ abụne arụ ndị China ahụ niile edela anyị dat Baịbụl ahụ ma ndị na-eproduce sclerosis na China na-agwachụrụ ha ga-esiwe na ko na nke their own religion ka ba male ọ na-akọ dị Japan ọ na-akọ dị India ọ na-akọ dị some many places many countries all sorts of Europeans battalion hotel like this I don't know they are ndị America self now few of them bie na wepụta n'ụnụ ka telgon ọhebụrụ ma anyị bụ Nigeria anyị bụ Africa batazile si na nke anyị abụrụ ọzọ harapụ ezigbo ote onyinye Chukwu nyere anyị nwahalị ebe Afrịka ụdị a na-anọ na ndị ọcha na-atụrụ anya egwu o kpatara waje na asọsọ ibe ha ji jegezi anya bụ isi awasala anyị mụlagodo ngwa ọbọ bịa mme ekenekwe gị nzuchi ka m ji n'aka ya nwa mmenye ụtọ na-aga bịkọta mma nọrọ n'iru akwọ na-aga nna gị ọdụka unu ka nna agọlụdụ ọgọ na nzu na ya wala ji m ebe nwa unu ya bịa nwa bụ nzuchi m ka m bụ n'aka ya nwa bie mmanya ọkụ dị nwa ya bụ mmanya izi na-atụ fefti eze mmanya ụtọ ka ike dike mere onye ọbụla nọ na anọ ha na-ege ibe nwanne egwu ibe enyere ike na-abụ ya yes na-ebepụta m ka m na-akọ mana onye mara ibe mali na ọ nwere ebe o si pụta onye mara ibe mali na ọ nwere ebe o si bịa ụwa so ebe nke m ahụ nke m ka m na-eme ibe nwa were ọjụ m ka m bụ n'aka ibe m bụ n'aka bụ nzu na mmanya ka dịba abụnye nzu na mmanya ahụ na-ebunye aka njakpa okwu ndị ichie na-akpọ okwu ndị mmụọ na-akpọ okwu aja anyị ebe ọbụla nnọ na-akpọ okwu alụsị ndị ikwu na-emu ebe nsi bịa ụwa na-akpọ okwu mmiri mụ ebe nsi bịa ụwa na ọbụla apụtala ụwa nwere ebe o si bịa ụdị ha dị ọnụ today efilim n'ụwa bụ by force ka na-eme ụwa ndị Igbo na eziokwu ma meche ekicha ụwa mana ejiri ike eme ụwa
some people malemu ya man obro ike gu na street nyu amata umata libe nwa na muna an push here ada an ma kuya bomber to bomber and by the special grace of God so the ozone as the egene push rozimu mana ozu kan nekorogu as the ego kan nekoro nwete mana egene push rozimu so ni obna no megodu today an me marry as ni ike gu mo na mama na based on even volo research email on my own or the maze as my I no go do today I'm at age of let's say 19 years my rapo na won super dia bomber to bomber na bali na different countries from wa back there na go ikene be won we na wala won ejo mu azi ejo mi bojolu mal no ngori di komena ane no mena na aka ya aka arụ nwa na-ekwu ive nwa dị na mamaria amachara onye sị gị na ọmachara iwe na-edo n'ụwa ma nọ ya bụ onye nkụ ma nọ ya bụ onye mgbu ọhụrụ so niwe na chọka ngunu bụ ebe ọbụla onye nọ dịka onye ka ibute na omenala nne I wish na ndị mmadụ omenala magburu omenala mma ya pụta na-agụ ọgwụ na-ezi ezi ọma na-epreach about omenala ọ bụrụ nji na-agụ ọgwụ na-ebiela ọgwụ na-eme na iji na-akọwala anyị maka omenala ibe omenala bụ all about ibe omenala na-enweta na ndụ a na-agwa anyị ya anyị mali most of us na nwere ndị na-amara oshi bụ shi n'ọlụgụ ụwa just na ọdịla ada ji na-agwa m niile n'ịmali ibe na-eme ịgbakọta chi gị azụ ihe mmeze gị chi niile ịkpọwa chi gị oke mmezi ọnụ m na onye example mgbe m nọ n'ụlọ data m nwere ụwa na-atak mere m data because ibe I bring watch na watch kwuru m nke mezu na ụmụazị sijara ụka some people mama ya mana m na-eje ụka arụghị etie tomorrow anụmaka na m eje mana uche eji m uche m eje Jesus Christ ya na-ewe Jesus Christ bịara nwụọ ọnwụ n'ihi mmadụ niile bụ eziokwu ma Jesus Christ ihe jiri nwanna overshadows or not overthrows your own ancestors na Jesus Christ bụ ancestors ndị ọzọ ka ọ bụ ndị ọcha butere anyị nya kọwala ya na ọ nwụrụ ọnwụ n'ihi mmadụ niile Jesus Christ bụ ọkaka ka ọ bụ maba kọwala ya na ọ nwụrụ ọnwụ n'ihi mmadụ kwuchia everybody believe even mmezi onwe ike emezi kpọta Jizọs ọbụna o mere ozi asị gị na ị nwere believe forget it arụmụnwa na ụmụnọ na ibe eme today ibe si na ọtụtụ na-emegide m nwa tụle Jizọs na nwere mkpụrụ ya eme na akwado nri nwere mkpụrụ eskul na-enweta na-abụrụ na m kpọkwuo olu mmiri m kpọkwuo alụsị ebe nsị pụta ụwa alụsị ndị kwuru emu ọgbanje agbawa ozugbo onwe ka nne m ya some people na-asị na move na-agwụ ọgwụ na mụ nọ n'otu anụrụ m mkpụrụ otu na ibe m na-ekpeli bụ uwe m azi ibe nsị bịa ụwa ka m na-ekpeli adị mmadụ asọpụrụ m ya o nwere ka ngwa ọba bifo mbido okwu ha bifo egwu agọwa nzu ka nji nakọta ya dị na kpụpụta ya dị abụ masị nke bịa oyo tozu eke tozu odo mna si nebudi ekpele nwa mụ nabata m ya kpele na-ekpeta ya nwa ekpele ogologo ndụ na arụsị ike kpele bakwa kwuru ya nwe nwa n'isi anyị bụ Igbo n'isi Igbo n'isi mụ na nwa m ụgwọ ọtọ nwa anọgideli m nọgide n'ụwa mara na mmadụ nọ ndị na-pretend na-emegharị ibe azụ ka most of us na-emegharị ibe fide na ọmachali onwere ibe oji mmadụ aga masị na m ebute omenala nwa ministri ka ọ pụtara ọpụta ibe anọ ya pụta anyị bụ ka onye ọbụla abụ young guy onye ọbụla abụ young boy onye ọbụla abụ young man onye ọbụla ibe ọbụla Igbo bụrụ onye Igbo ibe na-eme a na-emerere ụwa niile na ndị be anyị ga na-emere Igbo bụ Igbo onye ọbụla bụ onye Igbo onye ọbụla bụ ịmara m n'Igbo n'inwere Igbo blood amasị gị ebe ọbụla ị nọ bụrụ nzu gị n'aka na-ekpere isi gị na-ekpere gị na mbọsa aga chuo oke mụ kpere nna ya oge n'ụtụtụ nwa n'isi anyị Igbo bụ Igbo bụ ogologo ndụ na-arụ isi ike ife akwakụ n'ibe enwe ovu onye chere nye agali ya onye na ịnọ nne na-asị na-eti aka n'obu ya ma nga bụrụ Chukwu ma nga bụrụ ọkaka na uduto akịla agwọ uduto anya ụvụ ị na-eti mmadụ aka n'obi ibi eme mmadụ abụọ ha n'Chukwu nwana ayọ ndị bụ shinu si na mụrụ nzugbu na-agata nwa dị ọnwa na-akpọkwu gị si nke jisi kegbe ọgụ ịba n'ọnụ m ihe nwa bidoro iwe nwa gwa ya na ọka ọgba nụ ya
iwe na koje ga manya na mena pụtara gị ịbịa issue popularity or ịbịa ime even na ịbịa ịkọrọ ụwa ka nsị kwado ma mụ abịala ka mmekụwa mata na omenala na-eme exist some ndị na-aghọtara ntụ many hundreds and thousands of people male na omenala na-eme exist mana new generation now this generation of nowadays bụ ndị Indomie generation ọ na-awụzi omenala na omenala bụ arụ ọ na-awụzi omenala na omenala bụ ebe atịtị kpatara na mmadụ na-emezi omenala ị na-eme ivele ị na-asị maka mmadụ maka emeghị nke ọzọ omenala abụrụ like that na ebe anyị fil na-awụ ụzọ n'ebe anyị mekwa omenala anyị ị na-ewe ndị ọcha eji na-amatakwa na nke nwa bụ nke ndị nwadị ve gbajikwere na-enye anyị ọwara guide mana anyị na-emedozie na azụ taa na anyị batazie ọ bụrụ nzu gị bụ n'aka ọrịa nwa mbụ nzu gị gbuchi m n'aka taa nwadị na mkpokwu gị ma na-amụ ma mụ na ya gasị gị gbuchi m dịka ọgwụ na ivele a na-emere eshie na-emere ama na mụrụ eshie na amụrụ amụ mmadụ na-egburu eshie na-egburu mmadụ agbachiri eshie na-egbuchere ọrụ nya mụ na ya gịta nwadị na-asị gị anya bụrụ mụ na-asụ aka n'obi si ya nya ahụchasịrị ngosi na ya nya ahụchasịrị mụ na my life shi nwanne m amachọrọ ha nwoke amachọrọ ha nwaanyị ibe na nna-achọ na ndụ m bụ ka m mechie m ha survive ka life n'izu na-adịrị n'izi ka life ndị nọ mara ahụ ndị esi eme ha adịrị n'izi ya bụ enyi m na-azọ bikọs na m mara n'ụwa abụrụ ọba anyị na owu mbọsị na ya dị n'ihe azụ okwu ya mana ihe matara m ka a zara okwu ahụ kedu ibe idebere n'elu ụwa kedu ibe imere n'elu ụwa eji mecheta gị na ọ bụ na-apụtala ụwa nwere ibe ihe mere mecheta gị abịara ụwa abịata elisi oriri maọbụ aṅụcha mmanya ụwa klọb maọbụ ụwa ịgba flashin elisi ka anawa like that mba enwere many things eji ha aka akụ after every ever mana ahụ ngịgbuchi m asị ndị ziga gba ọgwụ ife anyị ji erute n'elu ụwa ka igositere ya ka igosikwuo onye ọbụla bụ onye Igbo kwenyere na omenala dị ka nke ya pụtakarịa izo ọrụ ha dị anwụ ya a sị na ike donodonode o nwere ndị Chukwu nyere ikike amamihe o nwere ndị Chukwu nyere ike igwu egwu o nwere ndị Chukwu nyere ike ịchụ ego o nwere ndị Chukwu nyere ike obiri konyere onye nke ọzọ so ihe dị nni chọwa akara aka na mmadụ amazi akara aka na ọ na-adaghị anya mana ahụ ndị gbuchi m si ndị dịka ọgba ọgwụ ibutere m nke m ọ dịghị adị nnụ today bụ n'ụzọ ije ka m nọ eri ka m ji amalile na-achụ ya bọmba tu bọmba ụdị a na-achụ ya ibe nwa a megburo mmadụ a na-emegidere mmadụ na ihe m na-achọ bụ nke m na-eli mana ahụ ndị gbuchi m si ndị dịka ọgba ọgwụ ka nke m na-eli dịka akọ na amụ ka owu ya elu m gbalị m ọsọ ma nke m ji eli zu m arụ ụdị aka ọ dụkwu n'isi ụmụ Igbo na-ege m ntị isi Igbo mali na ibe ha bụ nke onye ọbụla na-akpọ nke mali na ibe ha bụ ive ụdị aka adịkwule na-ayọ ndị ichie ndị be anyị ndị ichie ndị agụleri aja na agụleri ndị mmụọ agụleri nna m ga-adị bụ onye amụrụ agụleri niile ọdịkọ amaghị oge si ngị dịka ọgwụ nna m tara asị dịka ọgwụ mba toro nzu taị bụ awọ uru to nzu nwa ba m nzu amasị dịka mgbe ọhụrụ ọgụ na ha chọrọ m abụrụ m ha chọrọ Igbo bụ Igbo ahụrụ ọba onye ọbụla bụ onye Igbo na-eme na plan ngarị bụ iwe ọjọọ mana na iwe ọjọọ na plan ya bụ n'isi ịkọ ya azụ ọ bụla bụ onye Igbo na-achụ ụlọ esi ma emegide ngarị bịa mana na ife anyị niile eme bụ n'isi ịkọ ya azụ ma anya na ntị na mgba na awụrọ ma nsị a na awụrọ osi na mmiri onye ọbụla mara ebe o si o nwere eme ka nsịwa oge mana anyị bụ isi m si bụ isi gị gbọọ ụdị ha na-akpele gapele nwa dị ata ya nwaanyị a sị gị na mụ ji ọjị ejiri m ọjị nabata ije nwaanyị mana mụ ji mmanya anụ m atọ ka m tolu ndị ichie mmanya tolu ndị a na mmanya tolu ndị oge na mmanya okike kere ụwa nke ikikpere niile na-ekwuru na mana anyị oge site na nzuchu oke mma ndị ekpekpele nwaanyị si bụ isi gị gbọọ ka mara gị bulie gị ji na-ebu ije bulie gị ji na-enye m agụgụ isi bulie gị ji na-echekwa m n'ụzọ ọbụla si aga n'ụzọ ọbụla si etinye ọkpa a na-amachara ihe ụwa amacha esi na amachala ihe dị n'ụwa ihe dị n'ụwa amachala ya bụ ajọ ihe mana asị gị dịka ụgbọgwụ ka ihe maka onye uche nye m agụgụ isi m na-eji nwa na-aga and mee ka mmali omenala mmụọ ụdị nsị na mmalị and nye m okwukwe nye m believe na omenala dị nye m ikike nke eji hapụta ụwa tinye nne na omenala na ụka mara m arụ na m na-eje mụri ya nne eju ka m na-eje for fun a m ejeri na ebe anyị ka m na-enye na m na-eje ka mbata mkpele uwe ekpele onye na-agọ n'ọjị na-agọ na nzu nye ka m na-agọ n'ụlọ ụka because I'm na owuchukwu anyị ke na-ekpele ahụ based on how we better we wash everybody siza gị na ụka mere nke ụka bụrụ ajọ ibe mana ahụ dịkwe dizi ka iseze ụka nke dizi
mana yo ngi bishi sin ko bo nke ni bo mena na nke anya ji na mo ni le kan choro kan ko pa ni le kan choro kan de andi ve memo kan lo zengi bishi ni ile memo kan ba ko tangi bishi ma zo ka sta ni pero zele ni mari le no ni bishi ati mo ni men nke shi wa bi emme diko pupulu mi o ke ke lo diko pupulu mi ezi obo gwa ala pupulu mi shi wa ko gbe go worldwide ana se ngi ji sike bo kanga mu bungo world ama yo gi ji sike bo bana mbezu no mabala otutu nju agulere ama yo gi diko no bono ogo ko ba tonzu ba to nu nzu ta mari o abawo aja na agulere wa agulere ibulu diko no bono ogo gbe alu sin dugu nemu ama se diko bo ogo na ma yo buyo ama se diko bo ogo bi isi agu diko bo ogo ibo bu na no aso diko ra no na South Africa na poku no bele nwa na yo buyo na South Africa na yo aja na South Africa so diko no bono ogo ba tonzu nda mabaka ngo no bodo nwa ile chota no bodo nwa bi wo ma ami egusi ni bo ma no bodo nwa bi elu maka iwo jo no bodo agba no so onya bu no mo ka so ko no si na yo nya emem elese obo na gi kele mo elese obo no onya bu ni bi kele mo na nya do tem n'enu wa de ni wo chele meli mo olesi obo no onya bu ni mo mo de ni wo chele meli mo mana sara so bu na wa ga dem ta na mama ro mbosen pata na chuku kele mo ngi bu ezo bo bo da bulu shi mo ai gwa mi egwu no mo de ma de no mo la mo ye mem mo nwere na mo ji no ko be da wan obo olesi obo na mo da pozile omenani na kuvenji na abulu ja chonze megida made kushi na ngibu chuku mana mwa atra nyene na chobu meji na no wete di gala ogusho yen bia na live mo emego ndi no around me I happy ogusho mana yongi bichu sigiro bo odi ani na chonko mas na wata na chonko bla jama buem ne Ututo buem ne Igbo buem na asi aya no na jumo boss diko nunu ana se ka nso ka ya mama na ka ya kam ko kan mili mata na kan mili ama yo singi sike gbo bele mo nso to si bulu nzu na aka gugudo ku shi eji shi abo mona ngi buchuku malebo mnobo mana ni yapata lebe nwa bu ka mme ka so ndi Igbo so mu haro so ndi oji si na mana na agoro ibe na mana na bu ndi na mana na amaru ba na aburu uzo ka mana na ibe kpachiri anya ayo na nwu buru oku na lebe osna na aro mmanụ na mlebe ka na lebe si na aro mmanụ mgbe ebu na megideze na ọbụna emegideze kwa ndị ọcha anyị nwa na-agbara ọsọ atọ na nwaanyị tosiri egwu atọ oredi na ọ bụrụ atọ nkwa nye genu mana ndị kweta nka wa atọ ọ dị adịghị nọ today ebe livu m na mmadụ intimidate m na my right arụ ma ndị ọcha mmiri ya na agụrụ m agụrụ na mana ụdị ọbụla nsị na anọ agụgụ m ihe na my life male na ọ dị anọ today na ihe nne kacha egwu malivi na-eme malebisi pụta iji na nke mmadụ ya dị iji na nke mmadụ ya chọrọ nke gị iji na nke mmadụ ya na-echi ya gbaala onwe gị owewuru mkpịsị aka niile dị n'ụwa ma arịrịa ụdị anụkwa ụwa dị mana ya oge bichi nsị ndịkọ gba ọgwụ ịmalive na nkatali n'elu ụwa ịmalive na iji na-ebu ike m n'ụwa ka ọ pụtara m ibe ka o meli m nna ya gị n'isi ndị ọkwụmụ n'isi ndị ụmụnne m n'isi ndị ezinụlọ m ndị belivuru na ndị gwetara n'omenala ndị na-akwụwa aka gị ọtọ ndị na-edewe iwu omenala na-abụrụ soro mmụọ ogbuo mmadụ soro mmadụ bee izu akwa ọ bụrụ ọdị ndị abụme ọ dị n'omenala ọ dị n'ụka so gị bụ onye nọ na-eme n'ọdị na-asụ aka n'obodo eji na-egbu mmadụ dị eji na-agbachiri mmadụ dị eji na-eji ọgwụ na-eketụ mmadụ amasị na na-eme na-epụ eze ọta mkpume ekwu ọka ọtabie ị na-agwọ ọgwụ na-eme nke na-eme n'ịmara ibe nne n'ịmara mkpara ya n'ịmara ya kwuru na n'ịmara nke ịmara ibe na-eme ka mbọsọ mmadụ bụ mmadụ ka o gburu onwe mana mụ ọbụla bụ na onye anya ahụ ya egbu bụ onye na-amara ebe o si pụta onye na-amara ochie nye ya mara iche na mmadụ egburu ya mana ayọ ngị bụchi m si ngị dịkọ ọgụ ka igboro m ụzọ kpere m azụ na-ayọ alụsị ndị kwune m bụ okpuyo isi agụ na nwaanyị na mmiri ebe nsị na-apụta ụwa na bana mba ezu na ọbala oke mmiri bana mba ezu na ọbala otu nzu agụrụ ere ama kpọkụ ụnụ aja na agụrụ ere chimdiko mgbe ọnụ ọgụ na m apụtawo ụdị apụtara iwe nwa ka anya lee n'azụ ọnụ gbahana m ya nyere m agụgụ isi nyere m akọ n'uche mmechukwe nwee na-emuvu biko na mụ achọrọ ka m pụta omenala m pụtara ibe omenala nwa nke pụtara ya and siterike nke chukwu na every eke ọbụla na awa ọbụla na mmeji na anọ live na-ekpekwe na-agbakwa m ụwa ka amali ibe na-eme nne maka ndị uche ha na-adịrị ya maka ndị pụtara na ha maka ndị fil na ha pụtawo n'ụzọ oyibo maka na ebe size na ebe ha sizi abụrụ ọzịa ya ka m na-ekwuta anyị nwa si ngịdịka ọgbọ bụ nye m dị akụ na uche nye m dị ikike igwene ka nda mba ka ọ dịrị m na mmachi m
eji mmanya nwa abịata ebe ndị ichie atụ ọnụ mmanya ike dị nwa bụ kaikai riri nwa azụ nkwu otu ụmụ mmanya nna m gba akasị dị nzọkọ ndị ichie ndị be anyị ndị mmụọ ndị be anyị ụmụ mmanya atụ ọnụ mmanya ihe mana bụrụ eri atụ ọnụ mmanya chụọ ka mụta mmanya ma ya ga na-enye dị bọọlụ sịmịtịkọ bụ bịa sịmịtịkọ mmanya ọnụ mmanya Some people now are good na boy one. Some people ya me. Na be do need to wa bu. E gwa na boy one bu. Munnem unu nọkwa nọkwa ya nọdụ na life most of the time ndị mobile egwu Igbo ka eche n'akụkụ asị gị kedu ya na-asụ ya ma 100 let's say na 95 of you people as in 95% of ndị a na-eme now a na-anụrọ ebe ndị ọcha ahụ na azụ most of egwu wana ege na ibe a na-agba bụ beat ka na-agba ma egwu gị bụ ihe ege ntị mali tie ntị na ana maliva na-ekwu ihe egere esi na loka n'obu local music kada ya bụ maka na epụtara iwu ụzọ nwekele nghọta obere ego ifilize na ego echenjizi your brain na ego ya turn executive ibe na abroad right from beginning mee chukwu abịa mekene dịkwala gị n'ọtụtụ na-eme nwa bụrụ onye azi nwa omenala ga-adị m ntị because na mma na ọ bụrụ n'ike aka m na ọ bụrụ n'ike aka m na mụ aka m ichenji onwe m sinsi aka m ichenji onwe m sinsi so luwe je na ntata mmechata ka nchenji enye onye nwere bụ nji azụ aga ọgochiri m. Hello Chris, what is that? How is it? Good. You said? I'm not there. I've left. I told you. My friend is there. If you have anything to sort, you have to go there and meet him. You talk to him over there. And I have already told that he's living there. So you don't have any right to be saying what I don't understand there. Just what you need is when the month gets, he will say to you, he will pay you your monthly dues. So you take it. It's not about one. Then what else? What are you not the one that give it to him? Go and talk to him. Munnem site n'ike nke Chukwu ka bịa mme Chukwu na Chineke ama ya onye ọbụla nọ n'ebe nwa gele ibe nwa today si na ibe ọma ya bụ nke unu ọ bụla ji obi ya mali yes n'ive ọdịnala ama ekwu na ibe ọma ya bụ nke gị and iwe kacha ihe ma na-eme n'ụwa ha bi na-eme kwụwa aka gị ọtọ mmadụ ejughana maka ego mebe na-abụrụ ya mmadụ ejughana maka anya ụvụ mebe na-abụrụ ya mmadụ abụrụkwachi mmadụ ihe ọbụla mmadụ na-eme n'ụwa nwetara oge ọlụ ya oles na ịmara ozi ebe isi pụta oles na ịmara ozi ebe chikele gị ebe ahụ ka ndị ilo ya dịga nweta ego amekwa ọbalịwa mana ịmara chikele gị anyị si wada ụcha ga arụ na-agakwa na mmadụ abụrụ ochi ilo mmadụ abụrụ ochikwu ọhụrụ ụdị ilo mmadụ na-abụrụ ochi ụdị ahụ nne ka eche mmadụ na-abụrụ ogwe echiche chukwu n'ibe chukwu kwuru
jeme ngwana ayo unu onye ọbụla n'ohie sunu onye ọbụla mali n'ọbụ nwa afọ Igbo mali n'ọbụ onye omenala mali n'ọbụ onye Igbo full-blooded Igbo ABI because na ABI abụghị ABI ndị America na anyị nwere our own FBI ya bụ full-blooded Igbo onye bụ confirm onye Igbo ọ bụrụ ma mama temisi ya bụ Igbo mama temisi ya bụ Igbo nwere ka ọ bụla nna gị jere jee gbawe march gbata ị na-akụ n'ụlọ anya na-akọ na ịrapụzara aka na person na-edisivu gị ịmara sị na ọ bụrụ ozi ihe na-eso gị na nke bụ nwa afọ Igbo na o nwere ebe isi pụta and na lose guard yourself like ịrapụ ihe kwesịrị ime na ije emewe ọzọ a na-achụwa gị ndị ilo chụwa gị nya bụ na nwere ọzọ na ihe bụzi bụ atụ elu na onye ọbụla chide gị azụ ihe ọbụla emere gị kpaba ma ọ balịwa mana ịgbasi ike na anị mala omenala mala nsọ anị ndị ilo chụwa gị a na-achụwa ndị ilo na ọ bụrụ akele gị mmụọ achụwa ndị ilo o nwere akọ nna m kọrọ m mgbe ahụ nne si na alọ mmụọ ka a na-eme alọ mmụọ na-eli alọ mmụọ most of alọ mmụọ na-eme na some people na lose guard is alọ mmụọ azi na amarọ nke dachi alọ mmụọ ahụ nike na-eme la jisi ndị mmụọ bata like onye na-afụ ụzọ because ụdị ana ka ọ dị n'ụka ka ọ dị n'omenala ara na ndị omenala na-awụkele ndị ụka ụzọ one man nọdụ bata la jisi ebe ọ ka dị toilet ọ na-avụ ndị mmụọ lojuo n'ụgbọ na-atụ ya mkparamahụhụ n'anya na-asị ka ha na-avụ mmadụ ma mmadụ ejire na-avụwa this man na-awụzi ụzọ na-avụ ndị mmụọ n'ebe awa na-atụ ya dị abịa mgbe ha kara ịdị abịa ha na-asị ka ya na-avụ ndị mmụọ o kwuru ozi ka ndị mmụọ ala iji na-avụ ya ghọta na mgbe na o kwuru ozi ka ndị mmụọ ala iji na-avụ ya iwe mebụ na ọ bịataziri ebe ebupụtezie nri alọ mmụọ ọ bụ na abụ onye Igbo mali ebe alọ mmụọ maọbụ ọ bụ na agba anya gụleri mali ebe alọ mmụọ nri alọ mmụọ na ike ebupụtaziri nwa ife ebupụta nri na ndị mmụọ ebolu ụzọ lichegoro rọshia liche dị nri liseze dị nri bụ aja n'ime dị nri na-abịa aja na-anyụ ma nwa mmiri n'ime dị nri dimanụ ọzọ ledis na-enebe anya na-asị neka nri ndị na-eli nri ndị mmụọ nyochara nwa mmiri nyocha na toilet ka a na-eli na ya lụrụ dị nri gbakọta azụ ụdị ọkụzi aka bụ ndị mmụọ na-eneza ya malụ na onye nwa na o nwere ibe dị iche na ọnọpụrụ anọpụ na nke dị iche ha kpụwa n'ime onwe ya wa kwuo si na onye nwa adịbe na awụghanịwa ibe nwa bụ akọ mere mme owu na akwụkwanya na-akọ ebe na ibe mere eme ka na gwere si na onye nwa dị na awụghanịwa mgbe ndị ba wasi onwe ngwa ome wazi ọdị asị ifi sinti of na awụtara na webelivro wasị ka ya dị ọdịmanụ aka n'anya nwere ite dịmanụ nso dị aka n'ala dị man kụchapụ aka wadị ọzọ dịmanụ kụchapụ aka wasị oke na dis man na abụwa nwale emele nne si agha si jirili azụ na ọ bụrụ na chi ejiri ozi na ebe ahụ na-eme dị alụ mmụọ ka dị ike na ogbu dị nwaanụ ka o dị ka ọ lara ụla from dị ọnakpu ọbụna gị na ọbụna mmụọ eduolie ma most of idiots ndị na-amara ibe ya sị na mmụọ na ọ nwere na ndị mmụọ na-eme resist na ọ nwere ya nwere nwụrụ ndị nna m ụmụnne m ọ nwere okwe onye na-amara ibe na-akpịa ibe mana ịmara ibe kpọ ya abịa ọ dị ahụ ụlọ anọ today ọ bụ na mmalị bụ na amalị n'obu ụna mara ha ndị m Igbo nwaanyị bụ ibe nwa ụna mara ụdị onyinye Chukwu nyere anyị and n'ibe na-eme na ya mara nwaanyị na-ebute ọdagharala nwa na-asị gị ha Biafra ka anyị si eri asị kpere ka anyị nwere onwe anyị na Biafra anyị na-ekpekpere bụ onwe ike na-azọ ndị bụ Biafra ma akwa etielu mmụve delta ma urobbo na ndị otu agaghị na ha bụrụ na ha mere nke ọzọ arụ m ụdị na ọwa nwaanyị bụ anyị bụ ndị Igbo na anyị sonye na-eme ọnwa anyị jiri enweta detin kedu ibe emele bụ n'ụdị na onwe kobụrụ taụtụ na amụrị anụ ụlọ na o nwere ọmala abatụ ụlọ o nwere ọmala abatụ ọdịnala o nwere ọmala abatụ nke enweziri edeze n'ọkwa nwa Hausa bụ ewu anabara iwu ya ọ na-eli ndị ọzọ na-akịtazi onwe ya na-abụ na-azụ ndị ọzọ ndị na-amara ibe so gịnị ka m na-achọkwa nkọwara unu dị mara ebe o si na omenala dị mma rine omenala amaka omenala bụ ndụ omenala bụ ụwa omenala bụ ibe niile omenala onye ka ndị nna anyị wa bili bike nka na olesi na ibikọrọ nka na omenala bụ ọbụghị na-akwụwara aka gị ọtọ antu na ịmara ochi gị n'ijọs rapụ rịkọta ngwa n'oge izi n'ijọs rapụ onwe gị like that na-akụ na onwere ọnụ wabụ cho njoroko na ebe ibesi jichiri ala dị a men my brother mbọsa achajuru gị ọ bụ na ndị ilu esetawe gị ma chi gị gbapụtara gị azụ a na-agbapụta gị azụ o nwere ibe iji azụ aga onwe ha na o nwere ọkwa ebe kenkom na life ụwa dị anụ ebe nwa o nwere onye siri na nya nwere arụ dibịa na-agwọ ọgwụ ma ọ na-eme nke o nwere ọkwa egwala anwụ o mana ibe nye na-akachi ebu mara ebe isi mara akwụkwọ aka gị ọtọ imegide na mmadụ den ibe ndị ọzọ na-ebe n'aka Chukwu ka ọ dịzi
mmadụ apụta na sị gị kpee ekpere mere nke ịmana most of the na-enye anyị bụ ndị na-enye anyị na ndị ụka nsogbu na o nwere ike na ya mere anya bụ emecha o nwere ekpere ndị ga-ekpere ga today na ga pụta gosi gị na ọdịwo mma na ngị nwee faith na with your faith forgetting that you touch faith ya in if you do an omenani ni azi ọ bụrụ na faith gị bụ ị gravitarị na church na n'ụka bụ let's say 30% ka ị gravitarị with your omenani ya gravita 98 ya na agwa gị bụ pure ya na agụ ya bụ pure so onye ọbụla nọ nne mali nke ya onye ọbụla nọ nne mali ebe o si mmadụ arapụkwa na ebe o si bido mmadụ adabụ na ebe o si pụta ngị bụ onye Igbo amụrụ na mba mụọ gị na mba na ịmara omenala gị ịmara ebe n'usi na tịra ya ka ijuo nne gị na nna gị ese ma ọ bụ na ha nne ya ka a gwa gị bifo dị leti bikos na ọ bụ na wa nọrọzi n'elu ụwa nwa na ọ ya aka gị aka na-arụ o nwere owe nwoke mmali onye Bini ka ọ bụ amụrụ ya na Bini mana onye Igbo ka ọ bụ this guy ya ranụrụ Igbo ọ nwere n'echi na ọ bụla mmali about Igbo ana Bini ahụ n'ọnọ ndị Bini na-achasikwu asị na ọ bụrụ onye Igbo na ọ bụrụ onye Bini na onye Igbo ka ọ bụ nwanyị na onye Igbo ahụ na ọ bụ na ọ mara nke imagine na echi na onwe ka ọ bụ na ibe emewo ọnwara dị osi na-aga aga ọ echi na ọ bụ na ụdị mmadụ a na-amụta ọnwa na ọ sị na ọ bụ onye Igbo nwere ke nwa ya gbatazara na Igbo be nwere post nye oterarize obodo mebiwe obodo asị gị na ndị Igbo na ịgbawụrụ onwe ya na Igbo mere nke ọ bụrụ ndị a na-akụziri ọrụ about Igbo ndị na-amara about omenala Igbo ndị banye nwere nke bụ o nwere nke anyị ji ebido o nwere ebe eji amara anyị njirimara anyị mere na skuulu omenala ọ na-apụtala anyị nya ọhụ novolo so ibe na-achọ ka ngunu bụ dị nne ahịa asa civilization niile 21st century niile ya dị na ya eme na bụ dị omenala emewe develop where emewe improve where ụdị kwesịrị ka ọ dị ọ bụrụ iji na-eme ịbata isi gị na omenala bụ local thing ịmara ebe na-eme na ịmara nke mmadụ ya nọ na life ya mara ebuchi gị ya mara ịnọlụgụ ụwa ya mara ebe esepụta esi na-ebulu ụzọ na-ego abụrọkwa ihe niile my brothers abụrọkwa ihe niile ibe na-ebute ya na today arụ na ụdị ahụ na-anọ today na ọ bụ na ịbụ ndị Igbo na-edewe omenala most of ebe ndị na-efolo omenala ihe abatara ụtara ya wasọ azị ya batara mmewe ni ha imewe ọnọkọrị ahụ ka mmadụ apụtara mmadụ sị gị na nwunye mmadụ na-agba n'ilo na nwunye mmadụ na-eme nke ibe na-abụkili ya bụ n'ụka nwụ na na arụ na fada bụ fada na-ala nwunye mmadụ pasọ ala nwunye mmadụ ma onye bụ na-agba onye omenala si na ihe onye kachi ntị meje menye mmadụ awụzigodi gị na anaghị ejide gị ogbuo gị bunye oge anya ị na-aga gị bụ pio arụ na otekiri dị fi ogbuo gị mana ụka nwere ike nke na mana gbara n'ụlọ ụka na-akwụ aka ihe mara na ya na-akwa aka na-adịghị ntụtụ n'ime onye kụzi nwoke na-agbụ ya ifile ndị mmadụ ma ọ bụrụ na nwa ahụ alịghị ahụ mozi onye apụrụ n'azụ na alụju ana kedu ebe na-achọ ka ngwa unu malụ na ebe n'usi na mụ na onwe m na ma achọ ọghọ nke m onye a na-achị ya bụ na omenala nwa ka mma na-eli ka nsị na-eli ka na ọmụmụ ọ dị ya bụla na ọ bụla amalị m arụ na ụka ijejuru m ụka wejeta ụka ọnụ m right from bavod m n'ukpuru ukwu ma m ejegide pụtakwuo n'ụzọ sijele njem na asị gị na onye njenje ka onye isi abụ ive malị ejego m ije bụ n'anya ejego m ije malị na ọ nwere ya dịka omenala malị na ọ nwere ya dịka ebe onye si bido so nya ka m na-agụ na ive mola na-agwa m okwu mmadụ enwere iwe na-akwasị dịka nji ekwu ebe agụrụ mola na-ekwu ya mana odogwa nọrọzi anya ọrụ mmebe na n'ọnwa site n'ike nke Chukwu keke ịsa ara mmeji na-apụta na n'ọnwa ka awọ ịsa ara mmeji na-apụta na n'ọnwa na-agụ n'ibe na-eme nne about omenala ibe a na-egwe nwere ọkwa mọchị mmekwu na-abụrụ mbata mkpelichi mụnye mbecherichi mụnye ibeli ibukwe na ikpelichi nke gị na chi nke gị mụhụ anya onye ọbụla bụ nwoke onye ọbụla bụ nwaanyị onye ọbụla bụ onye Igbo bụ Igbo ọ bụla bụ onye Igbo chie mụ anya and na o nwere echi gị dọrọ gị ka bụrụ o nwere echi gị kete gị n'ụwa ibe na-ebute ya bụ na mmadụ ịmazi isi gị ịmazi ebe isi pụta ị na-adanya anya asị ka mmadụ amazi akala aka ya n'ụwa ị na-adanya anya maka obene amamile niile anyị ama ka anyị maa anya na ụdị nke anyị si ka anyị mekene na nke anyị ka anyị na-emekene nye n'ụzọ oyibo ahụ na anyị nọ n'ụzọ oyibo ọnwụlọ ọ ga na-adịrị anya mbata abụ nne bụ omenala anything about omenala Igbo ka mmeji na mmedikwu more about that omenala because amụa so na mmụ arọ si gbapụrụ omenala na-eme na ma ha ndị anyị bụ nke mana mejechi iru ji azụ mana dị bụ mmadụ megide onwe mmadụ nji na-emesi ụzọ azị ị na-edisive onwe gị si na malivi na-eme
onwere ụdị a na-anọ na nwere kesa arụ niile na-eme na ife adịghị aka gị nji abara nke ahụ bụ onye Igbo amụrụ nke bụ nwa afọ amụsiri ike ị nwe apụtaza mgbe ibize n'ịkpatara ego n'ịkpatara ego na-aka ego chenjize gị o nwere ike arụ dị iwe ya ezinye use your money useless that money abara ọrụ gị na something mana ịmali bi na ma ọ bụrụ nwa naira ọ bụrụ na mmadụ kpatara ego bụ isogbu na gị kpatara ego n'imekwele ali imele enjoy na itinyekwele na normal places kwesịrị itinye chi ọbara gị ọ bụrụ na mmadụ kpatara ego nwere ike ije luo investment si yes na n'ịlụgo n'ịdịgo standard for life mba ọ bụrụ ọhụ ya ife niile arụ normative ọbụla imere chukwu azi ọ bụrụ na chukwu eke otolu gị na onye ntinye ife anything can happen within a couple of hours na ntabi anya so ihe ọbụla anyị na-eme nye level na omenala anyị na anyị ji bido malị na iwu na-eme malị na kwunu si kwado nya bụ ayọ nna ayọ mana agwa nnukwu Igbo bụ Igbo soro na adịlụ na mma onye ọbụla nọ online n'ebe na-asụ unu jisi n'ike bụ ọgọ ka ọ dịrị unu na mma dịrị onye nụ mma dịrị onye a na mma onye si na ife ọma adịrị mma o si dachie ya ụzọ onye si na nke mmadụ adịrị ya mma na mmadụ agha progression n'akụkụ ya onye a na-anọrọ ndụ wuo ife ọma ezinụlọ ya nọrọ ndụ nwee joy nya bekpele m n'isi n'ugbo Igbo nwa na-ekpie n'ụtụtụ na-ekpie n'ehihie na-ekpie na asị na-ekpie n'ahịa na anụ abịa Igbo n'azụ sonokodulu na mma taịm adịghị bụ Mọnde nya bụ eke oyibo ọrụ ebidowo ofisi dị iche iche mepechewo ndị dị na-agawo n'ofisi ya alụbịa so ihe dị n'ibe ọbụla ya na-alụ amekwu na mmaji kwuru mmaji arụ ọnwa adụ ya gbara 2022 bụ triple ọ bụrụ ọdị dọbụl nke akarị dọbụl na triple oge ji nabata onye si na-emere n'anya omenazụ ya onye si na isi gị na dị mma na iji chụọ aja na isi gị dị mma na iji lekwa ọgwụ o jiri isi nke tere anyị anya onye si na ndụ ịdị adịrọzịa mma o nwere na zelindo onye si na ya adịrọ ndụ lia wetali ọ na ndị bụ na ya mere oge enjoy onye ahụ nni ya nwa na zelindo as far as ọ bụ na gị nọ nne malivi na-eme mala ebe isi mala omenala gị amasị gị na onwere eji eme gị dịkonye onye arapụwa na bie onye rapụwa bie oluchiri adị na ọ bụrụ onye ọzọ ya asịrị gị be gị luchiri eluchi ọ gị ya kpalụ be gị gị emete be gị nyaka nna ya unu ma sị unu kọdịlụ na mma site n'ike nke Chukwu every Monday every eke ọbụla every hour ọbụla ụbọchị na lese tuta nwa bụrụ mkpụrụ ugboro n'ụbọchị ka m meji na-abata gị ya na-akọwa ebe ahụ na-akọwa ebe ahụ ọntị na ọba ahụ marụbakwu na-arụ ọntụ na many people apụtakwuo mmeri ya aghọtara na so onye nwa ka m ji bịa so unu kọdụrụ na mma ebe ọ bụla ndụ ise